The worst mistake you get as a man or that na again a mother na achieve business or even as a business person with Nigerian condition today. The worst mistake you get bụ na again a mother na achieve business then onye again ya na abụ na achieve that business. And na-atụ gị egwu, ị na-atụ egwu, especially whereby that na ọ na-agwa gị na o jiri ego mana afịa afọ ga-aga. Do you understand me? Is either no nwere buyer. Do you understand me? No nwere ndị ọma ga-eme ife na da afịa. Just gị trust ya si bute da afịa. Afịa sụkwara anya bụrụ. Do you understand what I'm saying? The worst mistake ị ga-eme ka nna agwa gị ife a na gị na mmadụ na-achọ ime business then ọ na-agba gị na ọ jiri ego ọ bụrụ gị nwere ike ị ga-participate na the business ife dị ka to 80%. Do you understand what I'm saying now? Now, immediately you observe that no trust gị mana ọ na-achọ ka gị na-eme business and gị nwakwa ụjọ na-atụ don't go into that business. If I na-agwa gị bụ ịgbajọọ ya you go regret am because now business ga-abalị n'akụkọ. That is the higher chances in your business ịba n'akụkọ the very very high. Na what if I na-agwa gị ya especially ebe ọkwa na ịnọrọ nso o na ịnwa bie. Do you understand me? If business or the call game if any yana you contact ya gịnị na-abụ na-akpa maka business or sị na okay na the afia dị mma na o nwere na ọ ga-aga na o nwego buyers. Do you understand me? Then ịnazi agwa ya kịta ngwa ya weta so amount of money ọ na-akụpụ gị. Do you understand me? It means that na ọ na-atụ gị egwu and gị nwa bịakwa ịda afraid ịbakwana na such business yo. Maka that your friend ahụ nwere ike mechaa ọ bụ ya nightmare maka ya na-abụ mee that business. O nwere ike unu mechaa unu abụ the worst thing ma ọ bụ na as a human being manage the situation ọfụma. O nwere nke ọ ya abụ ebunata ya akọlụ gị akụkọ ibido ịkọlụ gị akụkọ na-agba that is story you got already saved because of gịnị you're not on ground. Ama m ịghọta ife a na-ekwu ndị Igbo ndị kwuru okwu sikwa na vu nka mma karịa statement. Gee m ntị m kọwalụ gị ife nji agwa gị okwu a. Ifuru ego dị very very important because ndị Igbo si na ego na ọbara na work. Yotago ọka mma na iji ya cash na-afịa anya damụ na ịbara na business of try and rock na onye gị na ya na-abụ dị ka trọsụcha ya nyanwa atụrọsụchakwala gị. Do you understand what I'm saying? Ọnụ na-abụ chọrọ ime business there is chances n'unu na-abụ ga-aka ọnụ maka that business. The reason nji agwa gị ife a ga-emesịa.